What is the problem of this woman? Thank you so much. Mama, tell us your name and where you come from. I am Elizabeth Mado. Eshim Ohozra. Okay, tell us what is happening to you. Obi ebidogo mgbe ndanya. Mgbe nku nwa m nke ikpeazụ. Nwa m ọba anụ odi mụta nwa. Obu na ha enyikwa m nsogbu. Eduru m je ụlọ ọgwụ nke ejegide asụ na nke Lazak nje mava. Ya bịa mechaa me slem, me lab, me scan. Yes, no, osa. No, bossa. Who are you? And where are you? My name is Precious Okori. I'm from Uburu, Ebonyi State. Okay, boy. Yes, sir. Who is this woman to you? She's my mother-in-law. Is your mother-in-law? Yes. This woman is your mother-in-law. Yes, sir. You are the one that carry her come. Yes. Okay, this person is your mother-in-law. Yes, who is this man to you? He's my husband. Please, you are welcome to the One Miracle Center. Please, can you tell us your name and who this man is to you? Who is this man? I'm Benny Mado. So, yeah, mom. Okay, you are the son. Yes. You are in Odeba. I'm what boy, I'll be here. Today is a fete to come here. Yes. Have you come here before? No. Eh? I've been watching this thing on Facebook. You have been watching me on Facebook? Facebook, both Twitter and Instagram. I've been following you all the time. So I have seen many things God used to do. Okay, you have been following us through Instagram, Yes. Facebook, Yes. and every other internet Yes. space. Yes. And you have been seeing what Jesus is doing here. Yes. That is why you brought your mother today. Yes. Okay, can you tell us what is happening to your mother? Kemgbe mbụ ụmụazụ, mma m na-enwekarị obi mgbu. So ọ na-agakwa n'ụlọ ọgwụ kemgbe ahụ. Ọ na-asụ ndị doctors na ulcer. I don't know. So your mother is sick? Yes. And you went to hospital, they say it's ulcer? Yes, sir. Eh? Yes, sir. Eh? Okay. Last year. What is your work? I'm a nurse, sir. Speak louder. Last year, sir. What is your work? Or some last year, sir? Last year, what's your work? I'm a health practitioner. You are a house practitioner. Yes, sir. House. Health. Okay, health. Yes, sir. That is means your working class is what? I'm a nurse. Okay, you are a nurse. Yes, sir. What is nurse? She's here now. Eh? She's here. Ask her, sir. A nurse is a health personnel who give medical treatment to the patient and assist the doctor. This is a completed nurse. Yes, sir. A nurse. Oba jog a nurse. They say nurse one day So what is a nurse? A nurse is a trained health practitioner who assists doctor to carry out medication to the patient. That is what shows that you are a nurse. Yes, sir. Not all this nurse. All this nurse. If you remember for no guaketana. Ndo no guasukwa na mne fanjafia. All this nurse. If you ask him what is a nurse, or say no. This one says the completed. A nurse is a My doctor. Oh, na. Make we manabolo. Exactly, sir. I am you understand? You know, doctor. I don't understand you. Look at this paper. What is a prophet? Oh. So if that's a nurse, in a check and quick mamma. A nurse is only an neighbor that can say it. Hallelujah. Praise the Lord. Jesus, yeah. Mary, Jesus. Okay, I become Mary. Oh, Fia. Also. Jesus, no Mary. Oh, no, Fia. Madonna.
Jesus. Amen. So, nurse, that is why you are the one that do the woman lab. No, I wasn't the one, but she has been complaining for a decade that She has been coming for what? She has been complaining for some decades that she normally have heaviness of the heart. So whenever she goes to the hospital, they tell her it's ulcer, and they keep giving her ulcer medication. So I advised her to go for X-ray. And when she went for the X-ray, she brought it to our clinic, and some lab investigation was done on her. So doctor diagnosed her of hypertensive heart disease last year and ulcer. Okay, hypertensive Heart disease. Onya nurse. Yes, sir. Bam. On here. Obone choka agbago ogwu ye to ga abu n'ike choba onya. Onya ko original nurse. If focus I got straight to the point. Onya ya ba joy keto we bi we. Oh. On diabolo nurse na for so mo fa to be nurse. Maka agware ya na ebe wana nurse enwe value. Otinye si na school nurse. Ana akone nu ana quack nurse. Otu esi nwe quack doctor. Mana onya ka na akpọ specialist nurse. Obo nurse. And me go to the nurse. So onya they very qualified. Yes, sir. I confirm you. So doctor confirm or no where Hypertensive heart disease. hypertensive. Yes. So all this why also na ya na enwewe obi mgbe na-enye ulcer. All high BP ko na-enwe. But achọpụta ya n'oge. So ya leads here to this hypertensive heart disease. So oge ọbụla mama na complain karị na ọ dị ya ka obi ya na-achị gbawa. Obi ya na-anyị ya onwe ihe ọrụ o nwere ike ịrụ. Okay, that's one where IBP ya turn to. High BP ọ bụ na ọ dịgo gị na-arụ for a very long time. Ọ ya ka na-akpọ hypertensive heart disease ya mama na-enwe kịta. Hypertensive Heart disease. I not to gake ya belong. Yes. And I know get back here, but family. Are you from the family? No, yes, sir. Sir, I don't understand you. Okay. Okay. Exactly. Are you the family? Who are you to this woman? Okay, she's my mother-in-law. Bam. Oh no, not that one. Oh. You people get a wife. A church, bam. If I have this person, every time I must be taking drugs. Because it will give me a drug of relax. Correct. Give me a sleeping tablet. Exactly. Both up and down. Both the drugs. Exactly, sir. Can you say a woman also now the high BP has stayed long? That is why I become hypertensive. Exactly. I'm a bubunka before. Did I know this one before? No, sir. So now, if I saw somebody that have high BP, I will tell him, handle it fast before he enter to hypertensive. Now, mutani feba. Makobu na agwo lawyer, obuto ya kariria ike. Exactly. If for this lady, I get tinya nandiolo, you will enter to one of our clinics. Exactly. This one we are planning for lab tests. We are planning to have our lab office. Yes. Laboratory. Office. What do you mean by laboratory? That is a lab test office. Respect yourself here. Yes, sir. I thought people or what do you mean by laboratory? Sorry, sir. God the kalaba ya bunkende jabu. What can I say laboratory? What are they calling lab office? Is it laboratory? Yes, it's laboratory technician or laboratory. lab scientist. Call it now. Call it. What are they calling it? Laboratory technician or lab scientist. It's a laboratory. Or laboratory konyapu. One MS no tua. Uche go dia kan dem madu we put support to church. What be there defa laboratory. Makana ndi ya be nya ki mebe lab test ya say na nda wo quick well another lab boss go nya dem madu ebe abido no keketa se ba laboratory. Kai bulu malaria bia. E web lab test go bulu HIV. Ndị mmadụ ewe kpọgbuo anyị n'oku. Asị ga eje kwana na lab ụlọ ọgwụ Odumeje.
N'ihe na-eme ebe a ha dịrị ọkwa ebe a ka anyị je weta lab a mana anyị je n'ebe na asị na ọ bụrụ ọkwa ihe onye a na-aya. Ọ bụrụ lab niile, not all lab tests will go. Exactly, sir. And all these people let me explain this issue. All these people that used to sometimes say no kata akoto fu akụkọ na beg ọ bụla ya ga mụrụ nwa gị na nwunye ga akọba nwa ada eme ka m nwa o nwe ka o si eme una asị mgba you will go to DNA a ga-eje DNA okwifu obodo a bụ Nigeria ka ị na-eje DNA n'obodo a n'ụlọ ọgwụ obodo a. Even if it's on lab, both local and foreign, you can go to lab tests in overseas. They tell you they see nothing that is happening to you, but you are sick. And you come to Nigeria lab, they will give you another name of your sickness. You go to another lab, they will give you another name of your sickness. You go to another lab, those lab people will tell you they see nothing. These people get a trust and when you get DNA. Sigi na nwa alongi nwa moria ndị ya akwụkwọ n'ụdọ ụnụ ka bidoro ebido unu ejezi na lab test DNA. In our Igbo culture nwa ọbụla nwunye gị mụrụ gị bụ nwa gị. Oh, go see me. Nwa ọsọ nwere onye pụta na si na ọya nwa ọ dị na culture. Even if o nwere ka esi eme sometimes ọ bụ na nwaanyị nọ mụrụ nwa mana onye ọmụrụ nwa afọ emela ego n'isi ya nke nwa abịa n'ụrụ ya mee ego n'isi ya nwa afọ oku wee bata na be gị bụ nke nwa nwe ya. Oh, go see me. I want to clear the air. So DNA, all the Igbo people, disease out of that DNA. It's not our culture. Amen. Amen. Nwa ọbụla amụrụ gị and a woman you marry. Once in a while, it is your child. Yes, sir. Stop killing yourself. A lot of men are killing themselves. Some of them, the lab test saying you got play through lab test. I want to everyone disease out of DNA. You are blessed. Thank you very much and God bless you. Thank you so much. Let's go to action. So this is happening to Mama for long. How long now? And we're lab test. And we're lab. Yes, sir. For how long? How long? Shout fire! Fire! Holy Ghost! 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 Agwari agbo! Ekeri eke! Enili eni! Holy Ghost! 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 Fire! Get the lab, Mama. Of course, this is the lab test of our mama here from Odumeje Diagnostic Service Limited. How many of them here? Okay, 2 of them. The X-ray and the lab from this very particular laboratory center, Odumeje Diagnostic Service Limited. That is where it was discovered that Mama is having this. Mama God walking out Jesus. Yeah. You're free. Chinyaka ge no Thank you, nyobona. Jesus. Yoba Chineke si anya ga kanchawa. Woba Chineke okuko onye ga kanchawa. Yobia ka onye ga kanchawa yobia. Yobia ka onye ga kanchawa gwabia. Shobia obosi aboko obosi. Obone enweta be miracle pola anwetia. Weni aka ge no gwabia. Say the Lord bless the work of my hands. Take him to bless the work of your hands. Take him to bless the work of your hands. Bless the work of my hands. Bless them. Bless them. Bless them. Bless the work of my hands. Bless the work of my hands. In the name of Jesus. Amen. Amen. Bless the work of my hands. To bless the work of your hands. In the name of Jesus. Amen. Amen. Sinina sina siri faster. Hicha. Faster. I got you know. I got you know. Jima please. Let's go, Gonja. Chinume, Krija.
Panuke Jana Majamana Grenizes. Panumeji no make. Chima no make. Panumeji Manosa. Chenuke Chimaji Chenusich. Panumeji no make. Odumeje. Wall for wall. Dangerous heart problem. War at the severe West End. Watch us. I watch power demonstrations. Unquenchable fire 2026. Uninterruptible, undiluted fire. Jesus. Thank you, Jesus. The power. Thank you, Jesus. The power. The power. Oh my God. Look at the woman. Power. She can run. The power. She can do what she cannot do before. The power. This is the power of God. Everything is power of God. Every chronic heart issues. Oh. Jesus. Amen. Power. Chukwanye na abike, chukwanye na emema o. Awu. Febelu ni aka. Awu. Chukwanye na emema o. Hai. Chukwanye na abike ba Odumeje mono. Obu Odumeje. Jesus, you Jesus. Mama take on the guitar. Oh my God. What is Mama saying? What is she saying? Whenever she sees Mama that, says she what? used to feel heaviness, but now, and it used to seem as if she wants to faint. But now there is nothing like that again, that she's very okay.
Okay, she said that she used to feel heaviness. Heaviness. Yes, and But- she used to feel as if she wants to faint. Sometimes she feel as if she wants to faint. Yes, but presently now that she's very, very okay. Glory be to God. Oh my God, man, today's a fete to come here. That is so nappy about today's a fete. You say you are coming to Odumeje. It's a nigga be Odumeje. And if you are Odumeje, Gaji Bohu. I get Wapugish. Mama, can you wait for me to mebege? Ọ bidoro mmemme nke nwata m ikpeazụ, and nwata ọba n'odi m nwa. Eru nza aba na-atọ nte. Okay, mgbe mụ nwata gị ikpeazụ, and nwata ha nugo dị kịta mụọ nwa. Onye mụ mgbe ife abido mebege. That is over 20 something years now. It's again. Mgbe nku nwata m mbụ ikpeazụ, tupu ibe m bidoro m asị na ọsa. Ndị ajọ ụlọ ọgwụ ọma asị na ọsa. Ibe niile asị m merikwa nke meri ya. Ya na ha egwukwa m. Turukwa nwata ọba n'odi mụọ nwa. Eru nwanne aka ahụ. Ya dụgọ na obu na agbawa m agbawa. Eduru m je ụlọ ọgwụ. Nje kọngide mota na asụbara m mkpụma. Mana tata now. Ọdụwo m na-adụwo free. Oduwo free. Mama. Kobalo no Jesus aka. Mama is On eme ka ọ dị eme. On a life. On eme ka ọ dị eme. On a life. On eme ka ọ dị Ọ eme. na-eme. O meke meke. Nwoke asụsụ eje nke Odumeje na ya bụrụ na So Facebook. na Mgbe ya Facebook. bụrụ na Facebook, ya kpọọ m na fon. Sị m njikere bịa sị eduru m je nke Odumeje. Ebeziri m n'ọrụ Imo State. Mbịa. Yes, ya nwa beziri na village. Nke nwa wee si akwado. Na-efu ga ebe a ga-ejegwu ya ọya. Yes. Why this person no dey hear Igbo? You people are hearing Igbo. Ọ na-anụ Igbo, ọ na. Eh? I'm an Igbo of Onye man. na Igbo. Yes. Kedu onye si Onye n'ọdọ ka nwekwara complain o. Eh. Ọ bụ na ka ọ na-complain wa n'akụkụ obi na-egbu ya. Oh. Ọ bụkatago ọgwụ Igbo ịkọ egwu. Ka onye ọ bụ to you. Bụkata Ka onye gị na-anụ ọnya. Yes. Ụmụ na-agwa dị n'ụlọ na-anụ onwe ụlọ. Ya nwakwa nwere ọsa also. Okay, how many children do you have? I've not given birth yet. You have never given birth. Yes. Una emege ego n'isi gị. Okay, na akwado. But obi na-egbu mgbu. Your heart is spending your. Also Oh. Onye kpọ mmadụ bịa nwekwara nsogbu. Mana ọsigodi ka agwọ nke a. Ka ya wee dịchọ ọ maka na. Exactly. Asị m ka agwagodo mma m ka ọdụdụ Ka ị wee kwetagodi. Ka ijegodi de. Ife a na-ekwo n'ịntanetị. Ka ije ịbịago kịta. Ozigbo immediately they cure your mother. Your wife say, anyị nwekwara nke a. Ihe ekwe ka ọ tọ na be gị. And I will cure him. Ọ na mmadụ akpa ike. Ọ na mmadụ akpa ike. Ọmụ ka a na-emela ọgwụ karịa ọgwụ ọbụla ọla amawa nga anya. I will cure you now. Nene ka mama si gbanyezi aka na-ene m. Mama ị chọọ ịkpọrọ nnaba. Ya kpọkwara m ma kpọkwara m. Ike kpọkpọkpọkpọ. Ma kpọkwara ọ na wa. Yeah. Ma kpọkwara ọ. Ke kpọkpọkpọkpọ. Yeah. Hey! Obodo ndị a dịkwa egwu. Ọkwa ma ọ bụ na mbụ ndị obodo ndị obodo anyị afọkwara m ihe. Maka otu a si ekwu nnukwu okwu. Ịma na mmadụ ekwu ka mpụta sịba ekpokpekpe, elekpekpekpe. Asị na onwe nwoke Abakaliki. Ala kekwana m ndị Abakaliki ali nde. Etu ọtọ mbi ụwa ọzọ. Ka ife ụlọ chọọ ka m kwuo kịta. Shelo datịrị m. A na-ekwu na nsị mbi ụwa ọzọ. Welu na aka kwuo ebe ụlọ chọọ ka bịa. We shall cure you now. In Jesus' name. I got ya now. When you are again, shout fire. Fire. Shout fire. Fire. Shout fire. Fire. Shout fire. Shout fire. Shout fire. Fire. Shout fire. Fire. Holy Ghost. Holy Ghost. Fire. Holy Ghost. Fire. Holy Ghost. Fire. Holy Ghost. Fire. Aboli abo. Fire. Ekeri eke. Fire. Enili eni. Fire. Holy Ghost. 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 Fire. Titi titi tiri tiri titi titi. Egwu ka ndị amụma ji adị ike.
anyị ji Abigail. Mma akwụkwọ gị ọrịa mma akwụkwọ gị ọfụma. Total freedom for the family. Severe heart problem. Heart problem. Heart problem. Severe heart problem. Unquenchable fire. Thank you, Jesus. Unquenchable fire. The power has entered. What is happening? How are you feeling? How are you feeling now? Check it very well. I feel okay. I feel okay. I feel okay. Shake the pain. You feel okay now? I feel okay. Shake the pain. Check it. Do you see the pain? Very active. Efolia. Do you see? Chobia, gwe. Nyongaria. Choya. I feel okay, sir. I feel okay. Power. Amen. They are coming here with your baby. Amen. And they're Amen. It's your wife. It's your husband. It's your wife. This is your husband. Yes. Chano, may go subo. You have a good wife. It is a material. Amen. And don't provoke her. Iwoko, don't provoke her. Onwe robi sada mana basupania. Iwoko, but it's a good wife. Go and prepare your marriage. Amen. Thank you, Jesus. Onoga mu wine. Anoma for baby boy.